One northern man don't come outside, come change am give the whole Igbos, say how they go keep quiet, they don't know what they have by having Mazi Nnamdi Kanu. The guy is broke in tears and say so many things in this video, which I go play you, may you watch. As that one dey happen, the people called Biafra Liberation Army don't come outside, they come talk say no be them by a woman for inside one village, send a Nigeria army na do am. Which I go play the video, may you listen. I bet share and follow this page for more updates. See, let me tell you something. I know they fear anybody for here. But if I must say this thing, I'm going to say my mind. The fact is, and what is informing my mind is the fact that nobody lives here forever. I'm going to speak to Igbo people. And I'm going to tell you this. Nnamdi Kanu was a mistake that happened to you Igbo people. Was a mistake. Why do I say it's a mistake? It's a mistake in the sense that despite the fact that all these things that this guy have stated some years ago that is happening now, a bunch of you motherfuckers, let me put it, a bunch of you motherfuckers cannot even rally round to defend and protect and ensure the fact that he's been liberated. I'm telling you, it's a mistake. That is to say, the Igbo people are not worth sacrificing for. They are not worth dying for in any way. Because at the end of the day, they are bunch of talkatives. Talkatives that doesn't translate into reality. And if I must say the truth, I'm going to say my mind today. I don't know whether I'm living, I'm going to live, how long I'm going to live or whatever. I'm going to say that I even appreciate the likes of them gentle the Yahoo than a bunch of you idiots, a bunch of you fools that create flimsy excuses in regards why you cannot stand and defend the need that this man is not supposed to be behind bars. I'm telling you, take it or leave it. I'm calling for an anarchy or whatever. But the fact is, the reality is staring you people in the eyes. And you motherfuckers are seeing it. And the best you can do is online propaganda to come and show why we are like this, why we are like this. You are expecting a magic, whether from the US or from any other country or whatever. But the fact is, the power lies within you people. You bunch of motherfuckers that are not ready to live up to. Do you know what it means? Do you know what it takes for this man to actually go even a year without seeing his wife and his children, without fucking his wife, to get that gratification? And you bunch of motherfuckers, even ordinary Soludo, young Buro Oba has to coerce you into the need why you need to open the market for economy to prosper, despite the fact that you have your own brother that is detained while other people are still working freely. Bandits, criminals are still working freely in Nigeria. And all you have to say is, when we come out, they go kill us. Nigerian government not like us. Whatever. Let's pay money to lobby the US. It's a shame on you motherfuckers. And the last time anybody ever come up to tell me about Biafra, tell me what you're going to do about Biafra, or the fact that Nigeria needs to reset itself to accommodate everybody. But as long as this is concerned, you people are nothing but bunch of disgrace. Bunch of disgrace. With just an exception of few that are ready to lend their voice in regards to this. Is this a country? Mazi Nnamdi Kanu told you people that this is not a country. And we are seeing, and even the globe is seeing, that this is not a country. This rubbish is happening. This man sacrificed his life, the life of his family, for you people. And all you bunch of motherfuckers can come and do is just to capitalize on the fact that when we come, then go kill us. Shadow don't kill them now. They don't carry and go casino, sentence them to life. And you bunch of motherfuckers are busy there in their homes, fucking their own wives, fucking your own wives, having your own children to see them every day,
while this man cannot see his wife and his children. Do I agree with whatever he has done? I don't agree with the fact that his pronouncement or whatever has resulted to some casualties. But what has resulted to the casualties? The malhandling of the federal government of Nigeria of the situation that has translated into this. Because if the government were to handle this reasonably, it wouldn't have resulted to this. And this is a man that has a strong conviction, no matter what it takes. But you bunch of motherfuckers, keep doing your business. The last time I see any idiot between God and man coming to tell me why we need to do this on social media, thunder fire you. Thunder fire you. You bunch of motherfuckers have the resources and all it takes to liberate this man. And the fact is it going to be an easy route? It's not going to be an easy route. Just like the route he took, it wasn't an easy route. But you idiots are waiting for an easy route to take to actualize that. Shame on you, motherfuckers. Lovers of Biafrans all over the world. Good morning, good afternoon, good evening, depending on your time zone and location. There is a current update I'm going to show you people, so you will understand that Gideon, known as Cash TV of Olo, they are all propagandas. Ebeko Dike is a propaganda. Udele, you're a propaganda. And so. Those people that think that the Biafrans, we all are going to die by your terrorist gangs, watch this video and see the real truth about what happened in Okigwe on 30th of January 2026. Watch and share. May God and bless you all. Good morning, good afternoon, good evening, Biafrans, depending on your location. Because today 7th of February 2026, here no Okigwe on 30th on January 30th 2026. Ndami bera by 4 to 5 after Mazi dental security online on brokers. Ha bia with his spirit. Can you full force ha bia wakpo mo Biafrans? Ha man ideative. Men chere ha na linka. Emo hono ha bido bowaze egbe na ogba egbe everywhere. Gbagbo one old woman with one on your kada. Gbagbo ha gba ha ni mo ya kem post the video. Nti the video na Facebook Biafrans lekiri. Ebe ko dike with Ijele. Ha tokota aka ọnụ after no so nkwaburu the news. Ahụ na Nigeria amị na ọgbaghara ha tụga ka enye ha free chance ka ha jiri baa Biafrans ime ka echi ha amị ka ha jiri bịa ọkpọ Biafrans bịa gbaa ya wọ na acha agbasa issue a. But ke na ọrụ ha kụrụ akụ ha bịala first attack ha gbagbucha ndị na-emede ihe gbasara ha. So ha na the train agawala viral. So ha na-achọzi debunk ya. Eme video ga-agba iru na ihe Ijele ku erike. Ijele kono hia kere hia ogboga ahụ na ọdọ bụtara ya ngbe ihe wute enemies of Biafrans ndị ihe gbasara Biafra na adị mma atọ ha chọrọ ụzọ acha azụ isi onwe ha ka elukwuo ha ego ka ha nke bịa wụọ bịa gbakwa ya wụọ ha na-embozi na ọwụ na ending of this video emecha ga-agbere mma gbere unu video nwa the woman mgbe megide bere ala this woman ọsọ ọdọ bụtara ngọ gbagburu na ọwụ hero gbagburu onye ọkada nga ndị amị bịara gbawa egbe sporadically jụọ ese nwa ga-agbaga video nwa the woman na unu lekiri ya ihe nwa the woman jụọ ya kwuo ịcha na-emebere ala anyị kwụ maka ihe a bịa debere ala bịa mba ahụ ga na-emedebere ala anyị kwụ maka ihe a bịa ihe aka erige especially nke ọsọ a na-akpọ cash Gideon Ezinwoke aka Cash na ọsụ wee puzo bold the news after na ọsọ nkwa buru ya wonye puzo ti ya then ọ dọpụtara ya ngụ after rada ahụ Ijele na with ewi ka a na-akpọ Chief Ebeko Dike aka ewi
Ebeko ya bido na wijele voice note ka ijele ha ike dị online m ike ebue propaganda m ike na-atara aga na-achọ ihe a ga-eme ha ndị na nna gwu nna na-azọ ha azọ ndị nna gwu nna na-azọ ha azọ a na-azọ ha azọ Ebeko ka unu gere voice Ebeko dike Ebeko dike na-ekwu ihe a na Ebeko dike na-ekwu ihe a ga-esi bido nwa dewu ma ada dewu ma ọ nọ na ya ha ọwụzizi eje mekọp ka na dragzi ọwụzi ege ntị ike agwụla ha ebe eje mekọp na jentụ na ọwụzi hero wit dọbụtara ya ngụ ka ha chọ ibido bịa France ka ga-eje mata ma ụlọ dị iberibe ma ụlọ ma ihe geenị ya Ebeko dike ọ nọ ebe ọ nọ na miniti ebe ọ na-ehi na lokal gọọmenti wit ndị amị eji amụta nkechi ya na-eweta first information ka o ji na-adọkọ ọgụ ndị bịa France adọkwa ma onye ọbụla ikpe asaa n'anya ihe asaa n'anya a challenge king of the game, a challenge Nigeria army, a challenge Nigeria DSS. Ha bịa gba nwara yi on 30th of January 2026 ha bịa dị Ọkigwe ha bata dị Ọkigwe batacha na ọma anọ Chilinka bata ọma anọ ha bịa gwa anyị na ha gbada egbe ha gbagbudu ndị mmadụ ebe ha nwere ndị wụ a committee Nigeria Army Committee Nigeria Terrorist Uniform Committee ha na enwe ndị ga-apụta social media ebe ebe gọchitere ha ọnụ ụmụnna iwu ndị Igbo ọ na-agba mara ụmụnna iwu ndị Igbo bịa na-aga gọchitere ha ọnụ ọ na-agba mara na ndị Igbo amata dị ha na-eme ndị Igbo amata ya na-eme Madam, biko ka ihe mega ebe a today because anyị hụrụ akpati ozu n'ebe a biko kwagodoro anyị ihe mega ebe a ada ahụ kwuru ụlọ agbara ọkụ ebe a so ka ihe mega ọ bụ my mom o si ụmụahịa lọta village ibe goro ngwa ahịa o ji alọta na ọ ga-elọta yesterday bụ 30th anyị cheele ya n'afọ ya gwanyekwa na ozi zuru anyị ntat na o bufutere ngwa ahịa ya n'Ọkigwe so ọ lechezi machine labiri kwọrọ ya anyị eche ya n'afọ ya kpọwa nọmba ya ringcha no picking for ya again your switch off anyị asị oke nsogbu adị na anyị lewe n'anya ma ha chiatara ha laghachiri back to village. So to our greatest surprise this early morning anyị nụwa this sad news almost na ha erutechara Linka na ha jamụ ndị anyị. My people, as you don't watch the video, make you try share am and follow this page so that other people would get the information. If you want to get every update of anything where they happen for inside Biafra land, for Igbo land, for Nigeria entirely, outside the world, we go to bring and come give you. Follow the page for more updates.